Ụmụnne, nke nke na-eme, abịa m ka m gosi unu ka esi amị aja na River Niger. I nee anya kịta, ị fụ the main first Niger bridge, then i nee side a idote second Niger bridge. Ee, ụgbọ nke a, bịa ka m gosi unu ụgbọ nke a nọ under construction. Ụgbọ a ka eji amịpụta aja n'ime River Niger, mana nke a alụsịbọ this one. Nye nke alụ, nke a nọ active na-alụ ọrụ ka ịfụrụ ya. So n'ime ebe a gasị, n'ime ebe a, bịa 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 ka m gosi. Agbali ló lè mi èmi lẹ́sẹ̀. Agbali lè mi èmi lẹ́sẹ̀. Like, ife a bụ engine. Fa nwere two engine n'ụgbọ a. Ụgbọ a nwere two engine. N'ime ebe a kịta, fa banye n'etiti mmiri a na fa banye n'etiti mmiri a, a na-amịzi dị aja. Amịjuo this thing na. Amịjuo ya. Abịa ebe a. Ọ bụrụ nke a na transfer transfer. Ya na ngosi. Ihe ejikọ nwayọ ebe a, ebe a, ebe niile a bụ ọ na-emi na-emi. Nke a na bụ transfer ka ọ na-eme. Ọ bụfere ya. Zoom wee zoom wee. Transfer ka ọ na-eme. So wee bụrụ ka esi bupụtara ya aja, ezigbo aja sharp sand. Sharp sand eji alụ ụlọ for building construction ha na-ekpo block. Ebe a ka esi eme. Ọ bụ na ndị a na active now sef, aka m isokwa sef ka m gosi unu the process ka esi amịpụta aka mgbalịsi agwụ. Like the caterpillar just kpụkọta aja, kpụkọta aja, kpụkọta aja, the next thing ọsọmasọ otu ntu a pịa pịa elu na ana, just kpọdo ike n'elu. Like the driver mapụta ozugbo. Ife anyị akpọ nke akpọ ọ ajafa na-ekpo na ọ dọrọ legit, because mmụọ dị n'ime River Niger dịkwa too much o, I swear, because ebe a ka a na-amịpụtagasị aja. Now ọ na-achọ ka fa find ya means fa eji wee mee ka the caterpillar nachiatakwa back to normal. Like, hey, na n'anya m na-abụ ka this thing mere just no somersault. Ife dị just na-agala onwe somersault ntu a ime kpọdo isi n'ala. Wow. Ọ sịrị eze nwaanyị mmiri bụ ihe nna anyị. N'ọnọ na. Mesizie chọta tipper ya dọtie because weight this caterpillar dị too much. Ka oge the tipper bịara, o wee dọba ya. Ọbịa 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 ọbịa. Mmadụ agago.